Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ị na-akwụsị ekwensu ka ị na-enyere ekwensu aka? Nke a bụ isiokwu nke nzukọ atọ anyị bụ ụzọ mee tupu m nweta, ma aga m agata ụzọ pụrụ iche site na nke mbụ ahụ, ma ha abụọ ga-emekọta ọnụ. Achọrọ m ikwu na okwu na ngwụcha izu a banyere ekwensu n'ihi na echere nka ma ị ma n'ebe ndị ụfọdụ na ọ gaghị abụ isiokwu ga-atọ ha ụtọ ọ bụrụ na m ga-abịaghachi azụ. Achọghị m ikwu maka ya ịma achọghị m ikwu banyere ekwensu maka m gwa gị otu ihe, ọ chọrọ ịma ihe banyere gị. Ya mere ị ga-ekwesịtụ ịmatụ ihe banyere ya, n'ihi na o nwere ụzọ niile ndị a, echiche ndị o chepụtara nke ọma na ihe ndị dị njọ nke anyị nwere ike ime bụ enweghị onye gwara anyị ma ọ bụ anya. Agara m ụlọ nzukọ ruo ọtụtụ afọ, o nwere ike amaghị m, o nwere ike afọ 10 mgbe niile mụ na Dev so nnọọ n'ụlọ nzukọ, ma enwekwara m ezi nzọpụta. Ma ekwesịrị m ịgwa gị na ruokwe ka m nọrọ ruo afọ 10 n'ụlọ nzukọ, o nweghị mgbe ọbụla m nụrụ ozi ọma banyere otu anyị nwere ike isi enwe ikikere megide onye iro, guzogide onye iro. Anyị kwesịrị ịbara onye iro mba n'ebe m onwe m nọ. Ịma ama m na ekwensu dị, mana agbaghị m na ọ bụ ya bụ onye isi na-ebutere m nsogbu. Amaghị m na ọ bụ site n'aka nna m ime ka nna m kwasa m iko n'ike mgbe m nọ na-eto eto. Amaghị m na ọ bụ ya bụ onye mere ka nne m bụrụ ezigbo onye ụjọ ka ọ ghara ịkwụsị ọnọdụ ahụ, nke mechara n'ikpeazụ bute ọrịa isi. Ana m ebugara ndị mmadụ ụta n'ụzọ na-adịghị mma ruo na mgbe ụfọdụ ịta Chineke, ma o nweghị mgbe o ruru na nke bụ ebe o si bụ nsogbu m ndị ahụ. Akwụkwọ nsọ si na ya anaghị alụ arụ n'ọbara. Ugbu a gee m ntị. Ama m na anyị chere na ndị mmadụ bụ nsogbu anyị na-enwe, mana ndị mmadụ enweghị ike ịbụ nsogbu, mana ọ bụ onye iro si n'ebe ndị mmadụ nọ na-arụ ọrụ. Ya mere mgbe anyị mmadụ ma anyị erughị n'ebe nsogbu ahụ si pụta, nke ahụ na-amasị onye iro. Ibu agha ya bụ imegide anụ arụ n'ọbara, kama ọ bụ ịchị isi niile, ike niile na obi ọjọọ niile nke dị ebe dị elu. Anyị kwesịrị ịmụta otu esi eme. Echeghị m na anyị ga-eburu ekwensu n'obi na-agagharị oge niile. Echere m na anyị kwesịkwara inwe mkpali na mgbe ịghọta na anyị ga-enwe oge na ndụ anyị mgbe anyị na ya, mana anyị kwesịkwara ịmụta ị na-aghọta mgbe onye iro nọ n'ọrụ ma mee ihe ahụ nke Jizọs mere ozugbo. Gaa m n'azụ ekwensu. Ana m abara gị mba ekwensu, ị bụ onye asị. Nke a bụ ọ bụrụ na anyị jụrụ oyi, ọ gaghị akwụsị ekwensu ime ike. Ị nwere onye iro, obi adịghị ya mma na ị na-eme ihe ọbụla ife Chineke. Mgbe ọbụla ị dị na njikere ịgbagote n'elu elu ka e bulikwa gị n'ọkwa dị elu ọhụrụ na ihe ọbụla n'ime mmụọ na ego, a na-asị na enwe mbuli elu ọhụrụ enwe ekwensu ọhụrụ. Ị na-enwetakarị obere mmegide dị iche iche ruo n'ogugo ọbụla nke ị nwere ike ịgbagote, ma ọ dị ka ọ bụ ihe na-ekweghị omume mmadụ ọbụla ikwu na ya bụ onye gara n'ihu nke ọma. Ọ bụrụ na ị maghị otu i si emeso onye iro gị, amen. Ma ụfọdụ n'ime unu, dịka m dị na mbụ mgbe ahụ m na-aga ụlọ nzukọ ọtụtụ afọ, ịma anụrụ m banyere ịdị mma Chineke. Amaghị dị m na onye iro nọ na ekwensu dị. N'ezie, ahụrụ m ekwensu dịka amaghị m akwa uhie uhie, ọdụ ogologo na mpi, agwa na-atụ ụjọ. Ịma ha na-adụ akwa na-atụ ụjọ, jikere dị bụrụ na ị chọrọ ya, mana aghọtaghị m ya, amachaghị m onye ọ bụ. Ma ịma mgbe a na-agwaghị gị, ma ị makwaghị ihe gị na ya na-eme ihe, ọ ga-adịrị gị mfe ịbụ onye emeriri. Anyị nwere ike iguzogide ekwensu, mana ọ bụrụ na anyị amaghị ihe anyị mega, anyị nwere ike inyekwere ekwensu aka. Mana achọrọ m ịkpachapụ anya ịghara ime nke ahụ, ma ndị m na-akụzikwara ghara ime nke ahụ. Ya mere, na nke mbụ ka anyị kwuo, olee ihe mere nsogbu ji abịa?
n'ime ndụ anyị. Echere m na anyị na-enwekarị ajụjụ gịnị mere. Nke a bụ ajụjụ nke na-agaghị akwụsị, nke a na-agaghị akwụsị ịjụ. Ma aga m agwa gị ihe atọ mere nsogbu ji abịa. Nke mbụ, anyị bi n'ụwa dara ada. Ọrụ ya na-emetụta anyị bụ ihe nke ọdịda nke ụwa a butere, nke sitere na mmehie. Ya mere mgbe anyị na-enwe nsogbu, ọ bụ ya bụ na anyị nọ n'ime ụwa. E nwere nsogbu n'ụwa, ọ ga-enwe mkpagbu. Jizọs kwuru na mbụ ka m kwuo na ka ahụ abụghị oge mgbe ị ga na-achọpụta ihe ụfọdụ. Anyị na-atụfu ọtụtụ oge anyị na-ajụ gịnị mere Chineke, gịnị mere. Anaghị m aghọta. Echeghị m na ọ bụ ihe Chineke. Ma ọ bụrụ na enweghị ihe o gosiri gị, agala n'ihu ị na-egwu ịgbalị ime otu ihe. Dịka ndị oyiri Kraịst, anyị na-achọkarị inwe ihe mere anyị ji eme ihe ọ bụla. Ọ dị mma, ọ bụ n'ihi nke a, ọ bụkwa n'ihi nke ọzọ. Mgbe ụfọdụ ọ bụ maka na ịma, ana m ekwu na ọ bụ ihe dị mfe. Mgbe ahụ bụ oge anyị na-etinye okwukwe anyị n'ebe Chineke nọ, ma tụkwasị ya obi na-enweghị nke anyị wepụrụ. Ma mgbe ụfọdụ karịa ihe ị nwere ike ichepụta, iduru anyị gabiga, ma n'ezi oge nke ya iji pụta na nsogbu. Mmadụ ole n'ime unu nwere nsogbu dị ike n'otu oge na ndụ ha, ma Chineke anapụta gị na ndị ahụ? Ugbu a ị nweghịzi nsogbu. Ọ dị mma. Amen. Ọ dị mma. Chineke kwesịrị ntụkwasị obi mgbe ọbụla. Ọ naghị arụ ọrụ n'oge nke anyị na-achọsi ike. Amen. Mgbe ụfọdụ ọ na-ekwe anyị ka anyị nọrọ na nsogbu ruo ogologo oge, ka anyị wee mụta ihe. O nwekwara ike ọ gaghị abụ ngwa aga m akụziri gị ihe ebe ị na-eme ihe ọjọọ. O nwere ike ịbụ ihe maka ọdịnihu. Ịgwa gị eziokwu, ekwenyere m na ọtụtụ ihe nke m gabigara na ndụ m, Chineke pụrụ ịnapụta m n'ime ha, mana o duru m gabiga ha n'ihi ihe nke ọ kpọrọ. Ma mgbe m na-eguzoro nga na-agwa unu banyere ọtụtụ ihe ọ chọrọ ka m mara, ọ bụghị naanị site n'okwu ya, ma sitekwa na ihe m na-agabiga, ka m mara ihe m na-ekwu banyere ya. Ma akwụkwọ nsọ si n'akwụkwọ Abụọma, anyị na-amụta site n'okwu na ihe anyị gabigara na ndụ. Anyị na-amụta ihe site n'ịmụ okwu Chineke. Ma n'ụzọ ọzọ, mgbe ị na-agabiga ihe, ana m aghọta ụdị ụjọ nke kansa na-ebute, n'ihi na nke ahụ emeela m afọ 25 gara aga. Aghọtara m na o siri ike ịkwụsị agwa nke ịṅụ sịga, n'ihi na agabigara m nke ahụ ihe dị ka afọ 40 gara aga. Mgbe ị gabigara ihe na ndụ gị, ọ ga-eme ka ị na-ebi ebere. Ma ịma, mmadụ na-ezi ndị ọzọ ozi na-enweghị obi ebere ọ bụchaghịkwa na ọ baghị uru, kama ọ na-abụkarị na mkpasu iwe. O nweghị ihe jọrọ njọ ka mmadụ ịgbalị izi ka ọ na-amachasịghị ike ihe ọ na-ekwu banyere ya. Amen. Ya mere, ụfọdụ ihe ndị ị na-agabiga, o nwere ike ị na-enweta amamihe, ma na-eche m anyị na-ahụ mgbe ụfọdụ Chineke anaghị anapụta anyị mgbe ahụ anyị chọrọ ka a napụta anyị, n'ihi na ọ chọrọ ka anyị nọsi ike anya nye ndị ọzọ, ndị nọ anyị gburugburu. Ma akwụkwọ nsọ ekwughị na ndị oyiri Kraịst agaghị enwe nsogbu. Anyị nwa na-enwekwa nsogbu dịka ndị nọ n'ụwa na-enwekwa, ma anyị na-eji nsogbu anyị n'ụzọ dị iche, emeso ha n'ụzọ pụrụ iche. Ya mere ọ dịrị anyị mfe ịhụ ebe ìhè dị na ebe ọchịchịrị dị. Ọ bụ ihe dị mfe ịhụ ebe iwe na-ewe m mgbe ọbụla ihe na-adịghị emere m otu m chọrọ, mana gị onwe gị na-anọ ji na-adị ka gịnị na-eme ebe a? Ma o nwere ike dị ka ụzọ devil siri gosi m, ịnọ n'udo n'ọnọdụ niile. O metụtara ndụ m nke ukwuu. Ọ gaara eme ihe ọbụla dị mma ma ọ bụ naanị ka m nwee udo. N'ihi na ịgwa gị eziokwu, amaghị m ihe udo pụtara, n'ihi na etolitere m n'ụlọ a na-emezighị nke ọma, nke jupụtara na esemokwu mgbe niile, na nsogbu na iwe na ọgụ. Ya mere ịgwa m sị m na m nọrọ n'udo abadị m n'ime ma otu, mana devil bụ ihe ịma atụ nke udo n'ihu m. Ọ bụghị naanị otu ụbọchị ma ọ bụ otu izu, ma ọ bụ ruo ọtụtụ afọ. Ma m wee nwee nke o nwere, m wee bido hụtawa na ọ bụrụ na ị ga-eme ya, ọ ga-abụrịla ihe ga-ekwe omume.
Ya mere mmadụ ole n'ime unu chọrọ ka Chineke ji ha kwara ngwa ọrụ? Ọ dị mma, ọ dị mma. Enwere m ike ịgwa ụfọdụ Chineke iji gị kwara ngwa ọrụ? Ọ dị mma. Bịanụ, mmadụ ole n'ime unu chọrọ ka Chineke ji ha kwara ngwa ọrụ? Ọ dị mma. Ọ kara gị mma na ihe ị na-ekwusi gị n'obi, n'ihi na ọtụtụ mmadụ dị ka achọrọ m nke a, achọrọ m nke ọzọ. A sịkwa m ihe Jizọs jiri gwa mmadụ si, unu amaghị ihe unu na-ana, unu adịla njikere ịṅụ n'iko ahụ nke m ṅụrụ, ma a ga-emekwa unu baptizim n'otu baptizim ahụ nke e mere m. Ma o ruru ya gị na ị ga-enwe ihe ịma, ị ga-enwe ngwa ọrụ. Ya mere mgbe ụfọdụ Chineke anaghị anapụta anyị mgbe anyị chọrọ ka ọ napụta anyị, naanị n'ihi na anyị na-enweta amamihe ma ọ bụ n'ihi na ọ bụ ihe ịma atụ nye mmadụ ọzọ. Ka anyị lee ihe ịma atụ dị mma n'ọlụ ndị ozi isi 16, malite n'amaokwu 23. Mgbe ha kụrụ ha ọtụtụ ọkpọ, ha tụnye ha n'ụlọ mkpọrọ, gwa onye ụlọ mkpọrọ ka o dekwa, ma ọ natabeghị okwu nke siri ike, tinye ha n'ime ụlọ mkpọrọ nke dị n'ime, ọ bụghị naanị ụlọ mkpọrọ kama n'ime ụlọ mkpọrọ nke dị n'ime ala. Ma gị tinye ụkwụ ha na ka ndị a ghara ịgbalaga. Ma n'ime abalị, ugbu a amaghị m oge ha ji baa n'ụlọ mkpọrọ, ọ bụghị n'ime abalị, ma o teele tupu ime abalị eruo. Ma Chineke chegidere ruo ime abalị banyere ọnọdụ ha. Mmadụ ole n'ime unu dị ha ka ha nọ n'etiti abalị ha n'oge a? Mana ihe dị ka etiti abalị, Pọl na Silas nọ na-abụ abụ na-ekpe ekpere. Ha nọrọ n'obi ụtọ na-abụ. Ndị ụlọ mkpọrọ ndị ọzọ na-ege ha ntị. Enwere m ike ịgwa gị na ndị mmadụ, ndị mkpọrọ ndị nọ n'ime ụwa na-ege gị ntị, ma ha na-ele gị anya. Ha anaghị ele gị naanị oge ị na-enwe obi aṅụrị, ha na-elekwa gị mgbe ị nwere nsogbu, ka ha hụ omume ị ga-eme. Amen. Nke ahụ masịrị m. Ndị mkpọrọ ndị ọzọ nọ na-ege ha ntị. N'otu ntabi ama jijiji ruo na ntọala ụlọ nke ụlọ mkpọrọ na-ama jijiji. N'otu ntabi anya, ụzọ niile emepe, agbụ niile ekere ha ekeghasịa. Mgbe onye ụlọ mkpọrọ tetere n'ụra ya, nke ụlọ mkpọrọ emepeela, ya mmiri daga ya chọọ ka o gbuo onwe ya n'ihi na ndị nọ n'ụlọ mkpọrọ agbalagasịala. Pọl etie mkpu, emerụla onwe gị ahụ n'ihi na anyị niile nọ n'ebe a. Onye ụlọ mkpọrọ ahụ agbanye ọkụ wee na-ama jijiji, ụjọ na-atụ ya. Ya daa n'ihu Pọl na Silas, ya wee kpọpụta ha n'ime olulu ahụ sị ha, ụmụnna m, gịnị ka ọ bụ m ga-eme ka m wee bụrụ onye a ga-azọpụta? Ha wee zaa, kwere n'onye nwe anyị Jizọs Kraịst, nyefechaa ya onwe gị, wepụ onwe gị na nlekọta nke gị onwe gị. Nwanna, lee n'ụdị oke nkọwa dị otu a banyere kwere n'onye nwe anyị Jizọs Kraịst, nyefechasịa ya onwe gị. Kwụsị ị na-agbalị ilekọta onwe gị, ma tụkwasị Chineke obi ilekọta gị. Amen. Ma a zọpụta gị. Ma otu aka ahụ ka ọ ga-adịrị gị onwe gị na ezinụlọ gị. N'otu aka ahụ, lee amaokwu 32 ruo 33. Ha wee kwupụta okwu onye nwe anyị n'ụkpụrụ ya banyere iru nzọpụta ebighị ebi site na eze Chineke, site na ya na ndị niile ndị nọ n'ime ezinụlọ ya. Ya wee kpọrọ ha n'otu awa ahụ n'abalị ahụ, ma saa ha ahụ n'ihi ọbara gbara ha n'ahụ. E wee mee ya baptizim n'otu ntabi anya ahụ na ndị ezinụlọ. Nke a masịrị m. Ya mere, gịnị ka Chineke ji hapụ ha ruo ime abalị? Ka mmadụ hụ ama ha na-agba, hụ otu ha si guzosi ike, nụ ka ha na-eto Chineke n'oge ahụ dịrị ha ike. Ma ya bịa weta nzọpụta nye onye jela ahụ na ndị. Bịanụ, a na-ele gị anya. Ndị mmadụ na-ele gị anya. Ma ana m agwa gị, akwụkwọ ntapanye gị na olu gị anaghị eju ha anya. N'ezie, ọ ga-eme ka ha lebarakwuo gị anya. Ya mere, n'ihi ịdị mma, ọ bụrụ na ị ga-eyi ihe njirimara niile, nwere omume ọma iji eji ya aga. Ma ọ bụghị ya, wepụ ihe ndị ahụ ruo mgbe ị tolitetụrụ. Ihe nke abụọ anyị ji enwe nsogbu bụ
ihe sitere na nnupụ isi nke mmadụ na uche nke mmadụ, ma ọ bụ ịma ya ama. Nke ahụ pụtara na anyị nwere ike ịnụpụrụ Chineke isi site n'amaghị ihe. Anyị amaghị ihe anyị na-eme, ma ọ bụ mgbe ụfọdụ anyị na-eme ihe nzuzu dịka m mere n'izu gara aga mgbe m merụrụ ahụ. Ma mgbe ụfọdụ anyị ma nke ọma, ma anyị na-enupụrụ Chineke isi. Ma ihe ndị ahụ niile na-emepesi ụzọ nye onye iro na ndụ anyị. Enweela m ihe ndị gara aga n'ugboro n'ugboro ruo ọtụtụ afọ. O nwere ike si m n'aka n'ihi na anọ m na-agagharị n'ala a siri ike ruo ọtụtụ afọ, yiri akpụkpọ ụkwụ toro ogologo n'ihi na achọrọ m ịma mma n'akụkụ ebe ụkwụ m, mana ọ tụgharịrị bụrụ ọnya bụ mmiri n'ime ya na-afụ m ụfụ. M ga-awa ụkwụ m, ya bụrụzie mkpụrụ ọka na mkpụrụ ụkwụ m site n'ihi akpụ ụkwụ ndị a na-akpụ ụkwụ. Bịa na ụmụ nwaanyị, ọkwụnụ ma ihe m na-ekwu banyere ya. N'ezie, ka m kwuo eziokwu, anyị ka ọ banye na ihe dị otu ahụ. Ma anyị bịa, anyị were mkpụrụ ụkwụ anyị na-aga ije mgbe niile. Otu ọ dị, dịka ị ga-ahụ, agbanweela m akpụ ụkwụ m, ma anyị nwere ike imepe ụzọ site n'amaghị ihe nke anyị onwe anyị. Ma ụzọ ọzọ nke anyị nwere ike isi nwee nsogbu bụ mmegide nke ekwensu. Bịa ka o zuo, gbuo ma laa n'iyi. Ma ọ bụrụ na ị na-agbalị ime ka njem gị na Chineke gaa n'ihu, aga m agwa gị tupu oge eruo na ọ ga-agbalị ịkwụsị gị. Imeela maka mgbalị gị. Mana anyị che na ọ ga-atụrụ anyị ihe anyị ga-agwagide ụkwụ na-asa anyị na-abịaruole n'alaeze Chineke, mana ọ bụghị otu ahụ ka ọ ga-adị. Ka m gwa gị otu ihe. Otu ọ dị, nke ị ga-emeli ihe banyere ya n'ihi na ị nwere enyi ọhụụ nke ma otu esi enyere gị aka imegide onye iro. Ọ bụrụ na ị nọrọ ebe ahụ na-eme ya n'aka gị, a ga-eme gị ya tupu gị ebido. Enweghị m ohere ịgaza mana Matu isi 5 amaokwu nke 10 ruo na nke 12. Ma ịma mgbe Jizọs kwuru okwu, ọ bụ ihe dị mkpa, mana mgbe ọbụla o kwuru ya, kwugharịkwa ya n'otu ahịrị ahụ, gị mara na anyị kwesịrị ige ntị. Ma ya sị, ngọzi dịrị gị mgbe a nwara gị n'ihi ezi omume, n'ihi ime ezi ihe. Ọzọ ya sị, ngọzi na-adịrị gị mgbe ndị mmadụ na-ekwu dị iche iche megide gị n'ihi m onwe m. Ugbu a, otu n'ime ihe ndị kacha ụfụ afụ anyị nke anyị nwere ike inwe bụ mgbe anyị na-agbalị ime ihe ziri ezi, ma ndị anyị hụrụ n'anya megide anyị. N'ezie, anyị nwere ike ịchọghị ka onye ọbụla megide gị, mana mgbe ndị ị hụrụ n'anya megidere gị, ọ na-esi ike. Ma mgbe Chineke kpọrọ m ime ihe m na-eme ugbu a, mana mgbe ahụ amachaghị m na ọ kpọga m, ana m enwe mkpali, obi adị m mma, ya adị m ka m kụziwe ihe. M bido na-akụzi akwụkwọ nsọ n'ụlọ m. Amachaghị m ihe m nọ na-eme, mana ịma, esi m na ihe m gabigara mụta ihe. Ma ndị enyi m niile ahapụ m, asị m na m pụọ n'ụlọ nzukọ anyị. Ọ dị mma ya, m si Chineke, aghọtaghị m, achọrọ m ime ihe ziri ezi, ana m agbalị irubere gị isi. Ma lee, ọ dị m ka m gara inwe onye gara nọrọ ọdụ wee gwa m ihe ndị a nke m na-agwa unu ebe a, si m, nwanna, esogbula onwe ga-agabiga nke ọ bụ onye iro na-achọ ịkwụsị gị. Naanị gaa n'ihu irubere Chineke isi. Ma enwere m ihe dị ka ịgabiga ihe ndị ahụ n'aka m wee wepụtasịa ihe ndị a naanị site n'ịmụ okwu Chineke. Mana anọ m na-agwa gị na ọ bụrụ na gị ka Chineke bulie gị elu n'akụkụ nke ndụ gị ụfọdụ, echekwala na ị gaghị akwụsị ike n'ụkwụ gị, n'ihi na ị ga-akwụsị ike. Amaokwu nke ọzọ si, ụgwọ ọlụ gị dị ukwuu. Nke ahụ masịrị m. Amaokwu nke 10, a ga-akpagbu gị. Amaokwu 12, ndị mmadụ ga-ekwu banyere gị n'ụzọ na-ezighị ezi. Amaokwu 13, ị ga-enweta. Ma lee, ọtụtụ mmadụ anaghị anọsi ike ịnọgide ruo mgbe ha ga-enweta ụgwọ ọlụ ha. Ha na-akwụsị mgbe o siri ike, ma mgbe ụfọdụ ha dapụ kpamkpam, ma ọ bụ ha bido nwewe iru abụọ. Ha hapụ otu ụkwụ n'ime ụwa na otu ụkwụ n'ime alaeze, n'ihi na ị chọghị ka ndị mmadụ mata na ị bụ onye nke Jizọs ma ọ bụ nwa nke Jizọs. Bịanụ, otu ahụ ka ọ dịkwa m, nwanna, anaghị m akwado ịgbanwe.
Jizọs n'anya, ọ bụ ya bụ ndụ m, ma achọrọ m ka onye ọbụla mara ya. Ugbu a ka anyị nwetụ ntọala ihe banyere ekwensu. A na-akpọbu ya Lucifer. Ọ bụ Chineke kere ya, ọ bụ mmụọ ozi nke na-eme uche ya. Ọ bụ onye isi mmụọ ozi nke so na ndị isi n'ike nke dị ukwuu na ihe aka ime. Ugbu a ka anyị lee anya n'Izikiel isi 28 malite n'amaokwu 13. O, ịdị mma ma ahụ na mbe m, Chineke nọnyere m. Ị nọrọ n'Iden, ogige nke Chineke. Okwute ịma mma niile bụ ihe mkpuchite gị. Kaninin, Jopaz, Jaspa, Christopher, Bale, Safas, Carbuncles na Emeralds. Ugbu a eji okwute ọma ndị a niile kpuchie ya. Ndekwa gị na ebe etinyere gị. Ntụgharị ọzọ asị tabret gị na paịpụ gị. Ndị a bụ ngwa egwu na ihe niile eji kpọọ gị, eji ọlaedo mee ha. N'ụbọchị nke e kere gị ka e mere ha. Ya mere Chineke mere okwute ndị ahụ ndị a kpọrọ nga n'ihi Lucifer. Ị bụ onye mmụọ ozi e tere mmanụ nke ejiri nku wee kpuchie. Ma ọ bụ m mere gị otu ahụ. Ị na-aga n'elu ugwu nsọ nke Chineke. Ị na-aga n'elu okwute nke ọkụ dịka ọrụ arụziri nke ọma. Okwute nke na-egbuke egbuke nke Chineke Izrel na-aga njem n'elu ya, n'elu ugwu Sinai. Ị nweghị otu ụta n'ụzọ gị niile malite mgbe e kere gị ruo mgbe a hụtara mmehie na otu ụta n'ime gị. Mmụba nke ịzụ ahịa gị ka i jiri jupụta na mmebi iwu na ọgụ gị wee mehie. Ya mere ana m achụpụ gị dịka ihe na-abaghị uru site n'ugwu Chineke. Ewo, ndị ọkachamara niile anaghị ekwe, mana ọtụtụ kwenyere na ekwensu na-abụ abụ, ma ahụ ya nwekwara ihe ndị eji akpọ egwu n'ime ya. Ya mere ihe ọ na-eme bụ ihe na-adịghị mma nye ihe mma ya, na Chineke nyere ya ike, Chineke nyere ya ọnọdụ, Chineke nyere ya ịdị n'otu nke ya na Chineke nweburu. Ma ugbu a lee ihe na-eme. 14 amaokwu 12. Lee otu isi si n'eluigwe daa, onye mweta ihe na kpakpando ụtụtụ, nwa nke ụtụtụ. Ndị ahụ bụbu aha ya na mbụ. N'ala gị onye ike gwụrụ ma wetuo ụwa n'ala. Onye nkwutọ, ekwensu eze nke Babilọn. Gị onye kwuru n'obi gị. Ugbu achọrọ m ka ile nke a n'ihi na amaokwu 2 o kwuru okwu ahụ ebe 5 o nwere uche nke aka ya, ma nke a ka o jiri uche ya mee. Aga m agbago n'eluigwe, aga m ebuli oche eze m n'elu kpakpando nke Chineke. Aga m anọ n'elu ugwu nke mgbakọ ebe kacha elu nke ọwụwa anyanwụ. Aga m arịgo n'elu karịa igwe ojii. Aga m eme onwe m ka m dịrị ka onye kachasị ihe niile elu. Nke a bụ ihe Chineke sara maka ya. Ma a ga-ewetu gị banye n'ọkụ ala mmụọ ruo n'ebe imi kwụsịrị na ndagwurugwu nke ọnwụ. Ya mere mgbe ekwensu dara, esi n'eluigwe gbapụ ya. Akwụkwọ nsọ ndị ọzọ si na ọ kpọrọla ụfọdụ ndị mmụọ ozi. Ya mere nwee na ndị mmụọ ọjọọ ya na ha so, ndị na-abụghị naanị na ha bi n'ala mmụọ n'okpuru ebe ụwa kwụsịrị, ma ha na-agagharịkwa n'elu ụwa na-anọchi ohere n'ikuku n'elu. Echere m na ụfọdụ n'ime anyị ga-eche na nke a bụ ezigbo ụgha n'ihi na o nwere ike ihe ọbụla dị otu a. Ma ịma ihe mere, ọ dị m ka Chineke chọrọ ka m kpachapụ anya dịka onye nkuzi. Ị maara na ekwensu dị ndụ dị mma n'elu ụwa, na ọ bụ ya bụ mgbọrọgwụ na-ebute nsogbu gị na ọnọdụ ọjọọ gị niile, na ị ga-amụta n'ime Kraịst ikikere na ike nke ị nwere, ma ị ga-ebidokwa na-egosipụta ya, n'ihi na ikikere enweghị uru ọ bara ma ọ bụrụ na ị naghị egosipụta ya. Ma ị gaghị abụ onye oyiri Kraịst umengwụ ma na-ele anya na ekwensu agaghị na
ọ dị mma, anyị kwesịrị ịchọpụta onye iro na mbido ya. Nke a bụ mgbe ọ chọrọ ịbata n'ime ndụ anyị na njikere imegide ya site n'ike na ikikere nke Chineke nyere anyị. Jems 4:7 sị, nyefee onwe gị n'aka Chineke, baara ekwensu mba, kwụsie ike imegide ya ma ọ ga-esi n'ebe ị nọ gbapụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.